nwa okolobịa na-achọ nwaanyị. Ana m achọ nwaanyị mana o nwere ụdị nwaanyị m na-achọ o. O wee lụọ one day wee gaba na nke enyi m nwoke. Ebe afọ ka m nọ wee fụ one girl, ọ bụrụ nnọọ ife nchọ na nwaanyị. So m wee jụba enyi m nwoke si ya na ọ maalụ this girl. Ọ sị na ya amụrọ mana ya maalụ onye maalụ anụ. So wee nye nọmba onye maalụ anụ ya wee chekwube the guy wee lụọ ya na the guy wee kwugide kwụsị. The guy sị ya na the guy bụ ezigbo mmadụ na azụrụ ya ọfụma, na o nwere respect, na o nwere nna, na o nwere ibi. Ọ sị m nne na mfụ this girl na the girl amaka. Ya wee lụbie nso fana abụọ wee kpaba. Ya wee jụbịa sị a kedu ife ọ na-eme. Ọ sị na ya bụ nọọsụ. Ya sị wow na ọnwụ egbuo ka alụrụ aka ịghọta na. So na ya gwana ya na-anya nnekwu moto. So ya wee jekwa eme kodiske ka fayalụ ya ya. Ọ sị m nne ya marọ na wholesale, in fact ya marọ na afịa akpa ma ife bụ afịa akpa ka azụrụ ya marọ. Ya emesigo gị ọbata tụrụ ime ozugbo ozugbo. Ọ sị m ka ọ duzi ime ya jesizie nyasịa moto bata. Ọ sị m everywhere dirty, everywhere dirty. Ya na-asị kedu ihe bụ ihe nke a biko, kedu ụdị ihe bụ ihe nke a. Ya na-asị ọ maka na ọ dị ime. Onye ya kọrọ sị ya na ụmụ nwaanyị dị ime na fa na-adụ very weak, na fa na-eme nna, it depends on the lady. O sikwa nke a ọ pụọ nke a. Ya wee ji maka ya nwee ndidi. Nwaanyị a wee bugide afọ ime busie mụọ nwa. Still ife na-ebe nọ na-ebe. Nwa eme 6 months, ife na-ebe nọ ka na-ebe. Nwa eme 1 year, ife na-ebe nọ ka na-ebe. Ọ sị m nne chai, mana o nwere etu ọzọ nwunye esi akpa agwa. Ọnọgide ọkpaba agwa ka onye nwere obere ala. Ịghọtara na anya ọnọgide ọdụ ka asị na o nwere ihe na-epushi obido mebe agha agha agha. Ọnọgide ọdụ very quiet. Ọnọgide magolu nnọọ na ị nwere ike fụ one part of her wife today, echi niile ife different part of her. Ịghọtara na ife ya na-afụ na ya, mana all those things abụrụ nsogbu o. Si ya nọgidezie ya wee si ya na ọ ga-ewetene certificate ka achọbalụ na ya ọlụ ka ọ chọọ ife ọ ga-alụ. Maka na ya jesi ọlụ bata ya edozibekwa ụlọ, ide edozi ụlọ everywhere very dirty, jideta ọmụrịcha ihe apartment ya wee na-adụ very clean. Ya dozisie nye bata ya adụ happy. Ya batazia ịgbagoro ụkwụ ya ji abatagodu sef. Ya sị ya na ọ ga-achọ ihe ọ ga-alụ na ọ na-adụzi too lazy, na ọ na-atọ ọnụzi ka ọ bụzala effort. So wetane certificate ọ na-enye ihe anya gara. Wetane certificate gị ọ na-eme ya anya gara gara. Ọ sị m nne echekwa na egwuregwu ụna ama na nwa nwere nọọsịn ọgụ. O nwerekwana nọọsịn na nwa agụlụ. Nọọsụ Eliza ka o ji eme practice nwa obele. Ịmara nọọsụ Eliza nwa na nwa emelu okwu n'isi o. Ọ sị m ihe a na-ewu ihe agbaka anyị si ya nwere ife a ga-eme. Ya aka na-eche na-asị kedu ụdị asị bụ ihe a, kedu ihe nwa jisiala ụdị asị wichi n'isi na ya ga-ebidokwa n'isi tren bie ya na eche ihe a na-eche ka a ga-esi wee manage until one day na o nwere ihe a na-eme na be ha. So mami ya na papi ya wee sị ha bịa wee jebe wee lụọ. Ya na nwatakịrị nọ n'ụlọ na-egwu egwu maka na ha na-eme meeting as a family inside. Nwa ya wee gbukete egwu wee mela ọsọ gbafu ya agbala ọsọ gaba n'azụ ụlọ. Ya wee na-achụ ya na-agba ịgbara ụmụaka ya nọkọta etifu ọsọ gadagada 1 year plus. Ya wee na-achụ ya pụtazịa n'azụ ụlọ nwana o nwee one small store dị n'azụ ụlọ befa. Mgbe ọbụla ya bịalụ befa na o mechiri emechi. Mgbe ọbụla ya bịalụ befa na o mechiri emechi. Na that particular day na that store wee oye. Ọ sị m nne ya wee na-enye anya na store nwa. O wee bụrụ na arọbunago oke ite. Ọ sị m nne ya funuru ụdị ọgwụ a n'ụwa. Ya funuru ụdị ihe a n'ụwa. O wee bụ na nwaanyị a na-eme dibịa na mkpachi. Ọ sị m na ụjọ tụrụ ya anụ. Ya si etu ukwuru na emuvuru for sometimes. E nwere ike na nwa ya na-achọzi ịbanye n'ife ya emeri arụ ya wee force onwe ya out wee jedulu nwa ya. Ọ sị m ụjọ akpata oyi si etu na-awụ ya na ya funuru ụdị ihe dị otu before. Ya wee dulu nwa ya wee pụtakulu nwa ya na-arụkwụza na geti na-asị nwunye ngwa ka anaba ngwa ka anaba. Nwunye wee mesie ya wee buru nwunye na moto wee nabọsị m nne. Ya wee jụkwakwu nje wee sị ya na o nwere ihe afọ n'azụ ụlọ be nna gị unu kpọchi na mkpọchi na this is the first time ebe afọ oge. Kedu ihe bụ ihe ahụ? Ọ sị okay na mami ya na-eme dibịa. Na mami ya na-eme dibịa na papi ya na-emekwu mana mami ya ma na-eme ọfụma osikwa nke ọpụọ nka. Ọ sị m nne ọkwa ịbata be ha ofu ebe ha kobechelu kedu afịa pictures magolo madochie stika na doors ha ịma mma. Ọ sị m
ya sị ya isi gịnị ọ sị na mama gị bụ dibịa papa gị mekwele ọlụ wee mezie nna m ibie ka ekwe n'ihe ijire wee gwa m kedu ihe ijire wee ọ sị ọ jụkwa anya anyị nọgide ya eme ife even sef na ebe afọ adịghị oge olesi ma mama ya ọ na-alụ ọlụ na ya which means na mama ya lụsịrị ọlụ na ya ọ na ọ na-alụ ọlụ na ya before ha wee bịa ịma ma ọlụ afọ ka onye nwa ka alụ ọlụ dị ọlụ maka ebe afọ adịghị oge ọ sị ya mba ka ekwe n'ife mama ya ga-alụkwanụ n'isi na onwe ife mama ya ga-alụ na ọ ga-alụsị gị elu before fa na-abụ wee nụba di na nwunye ya sị ya ọsị m nne ya ike kwụrụ ọtọ ugwu ya sị ya na ihe a bụ the second asisi golie sisi gị dị ya na-abọ ji wee nụba di na nwunye ya gbara mama na-eji aga awụ ọkọsị m nne infact na sinsi afọ na ya da alala ụla ya nwere ike na ana na enwere ike ịkwụ ọtọ ọ sị m isi nwaanyị ya sị ma nwaanyị ọgigie na ana ya baala onwe ya mba ya sị ma nwaanyị ọgigie na ana ya wee chighebe azụ ihe niile a dis girl na-eme mood swing na ndị otu na ọ ga-abụ na nwa nwere obele isi galagala ewee kekiri di edi a ọ bịazie famalụfe ejekwa elekwe ọsọmtin ya nwere ike ịgbala o ya chọzi ya wee chọọ ka a jụọ ndị mmadụ asị na abụọ dis girl si ala ya na ọnọdụrụ enough iji wee sị na ya chọzi na this marriage na eziokwu niile na ya chọrọzi na ya chọrọ ibinye aka ya na nwa ya sekwe n'okwu a egbuofie infact mba na ya chọrọ so nwanne m asị na abụọ kịta ọ dụrụ enough iji wee sị na ị chọrọzi na ya chọrọ ịgba mụọ na ya nwa ya ga-akwụbịa chai sọpọtụ ya zụba nwa ya nwa too onye achọba nna ya ma ọkwa ma nke ka ya na-abọbili na-alalụ n'ofu bed afta ihe niile enyafụrụ ya ma mmenwu ya na sisi afọ sefụ na elube nwunye nso nọọsụ ụjọ na-atụ ya ya na-ene nwaanyị anya ya na-asị kedu ife a na-anụ ihe a kedu ife a na-anụ ihe a ike gwụrụ ọ ife a na-eme ọtụtụ ụmụ nwoke ị ga-afụ nwoke kịta ya na nwaanyị anaghị fa ga-ayigide 3 years 4 years 5 years the next thing ị ga-anụ bụ na o ji enụ nwaanyị ị na-ajụzi onwe gị na-asị kedu mgbe ya na onye nke yere kedu etu o si wee mara onye nke o nwere ike ọ bụrụ na ọmami ya kpọrọ ya sị anya bịakwa na ya fọrọ nwaanyị nwa na-arụ dị ama na-arụ amaka ya ọ hapụ nwaanyị afọ ya na ya yigo 3 years 4 years jee nụọ nke afọ o nwere ike ọ bụrụ na within 2 months ka ọkwụnwe nke nke ọbọsị melụ n'ọka within 2 months ma bịa sị anya bịakwa na ya afọ nwaanyị ọ hapụ nwatakịrị si wee build shop ya na ya na-abọ yigo for 3 years ọ ife a ka onye gụrụ egwu ji wee gụọ wee sị mete onye dị mmenyo mete onye dị mmenyo ine-eme ọyị mete onye dị mma ine-eme ọyị mete onye dị mma maka ọnụnụ ị ga-elibe enyi nwere ike gị na-akọlụ m ihe a am so sorry maybe na gị na more than 12 or 15 girls akwụgo ilisi fancha niile ịbọn gị maybe break si ụfọdụ heart gbogo gbade ịchọzi ịlụ nwaanyị wee bụrụ nwaanyị ịfụlụ na-agala onwe ịkonkludo na ihe a bụ ihe ịchọ you jump in when you jump in you jump out yes maka you know nothing about her I'm sorry to say this but it's a lesson chaka ọmaka ịmara ifesola ịchafụ isi na-akwụgharị n'ụzọ ibu etie oluokịta ịgbaba ọsọ kedu ife na-agbala ọsọ you don't know her maka na ọ bụ na gị na ya yere ịkala ịgba ma ọgụlụ akwụkwọ n'eziokwu ma ọgụlụ akwụkwọ n'eziokwu all these things bụ lies ike gwụrụ isi na ịma mmenwu na mgbapụtabanụ ọ bụkwa anụ nọ ife ị ga-emenwu ọ bụrụ na ekpele ijebe kedu ihe isi m kwuo ọ bụsị ife nwere ike ịgwa gị ndị be anyị daalụ nọ ka ọ dị n'ụbọchị ọzọ